Hello and welcome back to my channel. If this is your first time here, you're heartily welcome, and please do consider clicking on that red and bold subscribe button to get yourself subscribed to this channel. Also turn on the notification bell so YouTube can always get you notified whenever I post a new video. Ndewo ndemon kedu kunu mere ejim n'aka n'unu dị mma, ejim n'aka n'unu enweghị nsogbu ọbụla. Aha m bụ Ụgbọ Igbo, ihe na-akụzi n'ime YouTube a bụ asụsụ Igbo, asụsụ eji mara anyị. Alright there, in today's class we are going to learn how to say I love anything, okay? I love, okay? In Igbo language, I love means ahụrụ m n'anya, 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 ahụrụ m n'anya. I love, okay? Alright, let's put it into a sentence. I love you. Ahụrụ m gị n'anya. Gị means you. Ahụrụ m gị n'anya. I love you. Ahụrụ m gị n'anya. I love you. Ahụrụ m gị n'anya. I love your bag. Ahụrụ m akpa gị n'anya. Ahụrụ m akpa gị n'anya. Ahụrụ m akpa gị n'anya. I love your clothes. Ahụrụ m akwa gị n'anya. Ahụrụ m akwa gị n'anya. I love your clothes. Ahụrụ m akwa gị n'anya. If you can see, we say ahụrụ m, then we say the thing that we want to tell that we love. If it is a bag that we love, we say ahụrụ m akpa. Akpa means bag. Ahụrụ m akpa. Then the gị that comes after the akpa means you. Ahụrụ m akpa gị. I love your bag. Ahụrụ m akpa gị n'anya. So you say ahụrụ m, you put the thing and then you complete it with n'anya. Ahụrụ m akpa gị n'anya, okay? So let's make more sentences with ahụrụ m n'anya, okay? For example, again, we'll say I love your language. Ahụrụ m asụsụ gị n'anya. Asụsụ means language. Ahụrụ m asụsụ gị n'anya. Alright, loves, I've come to the end of today's class. Please always try to make sentences. Always try to put these things into any sentence, okay? So that you will be a pro in Igbo language. Igbo language is not that hard like people do say. It is not. It's just that we don't tend to practice it, okay? So like always try to practice your Igbo language at least 15 minutes every day, okay? See you in my next class. Remain blessed.